na-egbu ụmụaka ha na ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Ụmụ nwaanyị ndị obodo Iwolo nke nọ n'ime okpuru ọchịchị Ezeagụ na steeti Enugu ebeela arịrị n'oke olu wee kpọkuo aka na-achị ya bụ steeti Enugu bụ His Excellency Gọvanọ Peter Mbah ka ya na ndị gọọmenti ya gbatara ha ọsọ enyemaka n'ihi ụdị agwa mmekpa ahụ bụ nke ndị ala dị mma bụ ndị Fulani na-achị ehi ji wee soro ha n'ebe ha na-arụ ọrụ ugbo na nke ikpeazụ a. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke anyị nwetara nke na-egosi ebe ha bụ ụmụ nwaanyị ji anya mmiri wee pụta mee ngagharị iwe iji gosi gọọmenti na obi adịghị ha mma n'ihi na ha si na ha bụ ndị Fulani a na-ekwu okwu ya edowela ha n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma n'obodo nke aka ha. Dị ka ha siri kwuo, ha kọwara na ọ na-abụrụ ha nnukwu ihe obi mgbawa mgbe ọbụla ha gara n'ubi wee hụ ka ha bụ ndị Fulani a na-ekwu okwu ha si wee na-eforo ma ji ma akpụ niile ha kọrọ na ya bụ ubi wee na-azụ ehi ha. Ha gakwara n'iru wee kwuo si na ọbụnadị ihe emume ntụliaka nke aka mechapụrụ na Satọde gara aga na ọ bụ ndị otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party PDP ka ha tụnyere. Ha wee sị na ha amaghịzi ihe ga-eme ha bụ ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP bụ ndị nọ n'ọkwa ọchịchị na steeti Enugu ga-eji wee nọrọ gba nkịtị ma na-ekiri ha dịka ha na-agabiga ntaramahụhụ a niile ha na-agabiga n'aka ndị mbịambịa. N'olu okwu ha, ha kọwara na ha amatala na o nwere ụfọdụ ndị igwe n'obodo ha bụ ndị aka ha dị n'ịnara ego n'azụ ma na-akpọbata ha bụ ndị ugwu bụ ndị aka ọrụ ha bụ itipụta ha ọnya n'obi mgbe niile. Asịla na Solex sị kama lere onyonyo ya. Ezeagụ kwenu ya mabụ ndị omundago bụ Iwolo ha na-arịa bụrụ ka ihe ehi ndị Fulani mekọ ha na-agụ iwe ha bụ ihe ndị ehi ndị Fulani mekọ ha na-agụ na-emebichi ihe niile ha kọrọ ehoro mbacha ha tịghara ehi na ha nke a kọrọ ji na ha na nje kporu ji kporo ehi banye na ehi were mpukore oyi ọ na-ewute ndị omagobi ebe akwa maka ihe ahụ emekọ ha si na ọ dị ha mma. Ha wee na-ayọ gọvanọ Enugu steeti bụ His Excellency Honorable Dr. Peter Mbah si ya ka ọ gbatara ha ọsọ enyemaka na onye erikpokwe onye ehi mebichara ihe o ji adị ndụ na ha adịghị ọhọ. Ha wee na-ayọ the member representing Enugu State, Ezeagụ State constituency, Right Honorable Dr. Chima Obieze, ka ọ nyere ha aka. Amakwa ihe ka eme ndị Fulani mma si mma niile mee na agụ na-egbu ha, egbu ụmụaka ha, na ụmụ nwaanyị na-ekwu na ha je ụbọchị Satọde eje vootu nọ ndị PDP bụ ha vootu oru wee vootu chere ndị PDP ehi mekọtara ha mma na ọ na-ewute ha na ha sị na ha ka abịa afta n'igwe mee demonstration mma ka ntị gọvanọ anyị wee nọ ka ntị awa House of Assembly member bụ Honorable Chima Obieze ka ntị ha nụọ ha na-achọ ewekwere ike njiri ya jie ka ntị ha nụọ na ihe emekọ ha na-agị ka njọ na ọwụ ka njọ bụ na emetakwa ya na-agị na ha na-ekwe eke mbatadịrị n'ime eji na ha na-abịa etikpo itemi ha n'ugbo ụlọ n'ime eji na ọnwa ha ka eme ha eji hụ ma ha eji ha ebe ha bụ ndị agadi nwaanyị ụfọdụ so na-agụgbuka ụmụ ha so ndị ombiko anyị ekene unu ndị ihe ọhụ bụ nsogbu unu biko madam ndị ihe ọzọ ndị ihe bụ nsogbu unu ndị igwe dịkwa bụ Ezeagụ nke ọbụla obuolo ọwa nke niile kwa
ndị igwe ọhụ sokwa ejiri ndị ehi ọma ha yere anyị na ya emekịtakwa ndị ha nakwa anabata ha iwere ọmachi akpa ite ezi agị niile ha na-eri bred na nnara ego tii na ka ha yere anyị biko ngwa anyị ekene unu oji unu ga-eru maka na gọvanọ anyị bụ ezigbo mmadụ. Our House of Assembly member bụ Honorable Chima Obieze bụ ezigbo mmadụ and ọya be anyị ọ kpọrọ ihe niile n'usoro so ọ ka wee jiri gọvanọ oji mma ntị biko ọ ka dị unu ma n'aha Jizọs. ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ. Ndị nna anyị ndị obodo Iwolo na Eziagụ ana m asị unu ndonu dibenu, mana n'otu aka ahụ ana m asịkwa ekele dịrị Chineke na ya bụ ihe a na-akọ ka bụ na ubi ka a na-akọ ya, maka na anyị ahụla ọtụtụ obodo ha bụ ndị Fulani na-abụ ha bata n'otu abalị ha sụọ onye ọbụla nọ na ya bụ obodo akwụ, mana ana m ekpe na nke ahụ agaghị abụ oku unu. Abịazikwana n'aka nke ndị gọọmenti unu na-akpọku, amaghị m ihe m ga-ekwu ebe ahụ, maka na ya bụ ihe na-anọkọta na-adị ka gasị na ihe a niile ụmụ ogbenye na-agabiga n'ala Igbo. Ọbịa na-adị ka gasị na ndị ọchịchị a anyị nwere n'ala Igbo anaghị ewetede ntị ka ha nụ ihe a na-akọ. Abịa na-adị ka gasị na ihe ahụ agbasaghị ha chaa mana ọ bụ ihe jọgburu onwe ya. Ọ dị mma dịka unu si wee tie ya bụ mkpu ọmaka, mana aṅụrị m nwekwara na ya bụ ihe onyonyo unu nkiriri ugbu a bụ na unu ji ọnụ unu kwuo na unu amatala na ụfọdụ ndị igwe na aka ha dị n'ịnara ego wee na-akpọbata ha bụ ndị ugwu. Wee na-asị na asịkwa m kwuo, aga m asị na ndị igwe ahụ nọ n'obodo unu na ha bi ga-akakwanụ dị mfe ịgakwuru wee gwa ha mkpu unu, si ha na unu achọpụtala na aka unu dị n'ihe na-eme, maọkwanụ na unu achọpụtala na aka ụfọdụ n'ime unu bụ ndị igwe dị n'ihe na-eme n'obodo, wee sị ha na unu achọghịzi ndị Fulani. Maka na ihe a na-ekwu na ndị igwe na-anara ego, o nwere ike ụfọdụ n'ime ụmụnne anyị aghọtachabe ya bụ ihe a na-akọ. O nwela otu ihe onyonyo nwetara unu ebe a, ebe otu onye Fulani na-achị ehi ji ọnụ ya wee kwuo ya na onweghị obodo ọbụla ha batara nọ ihe dịka ọnwa abụọ ọnwa atọ gawa n'iru ha na-anaghị aga kwuru onye eze na-achị ya bụ obodo wee kwụọ ya ụgwọ tupu ha bata na ya bụ ọhịa. Wee na-asị na ọ ga-adịkwanụ mma, ọ ga-akakwanụ mma ma ọ bụrụ na ya bụ ngagharị iwe nke unu pụtara, ọ bụrụ na unu mere ya ruo n'ụlọ ndị eze dị iche iche enwere na ya bụ obodo Eziagụ, ka ha mata na unu amarala ihe ha na-eme. Ana m eche na nke ahụ ga-aka mịta ezi mkpụrụ. Maka ndị na-ahụbeghị ya bụ ihe onyonyo ebe otu nwata nwoke onye Fulani ji ọnụ ya wee kọwaa ka ha si akwụ ndị eze obodo dị iche iche nọ n'ala Igbo ụgwọ tupu ha baa n'ọhịa nọ n'obodo ahụ, ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo na nkenke oge. Ka m bịakwanụ. Zam, one thing that you guys have forgot, a real and original Fulani man, you will never ever see him with an AK-47 inside bush. Never. A real Nigerian Fulani man, you won't ever see him with an AK-47 inside bush, except stick and a cutlass. This cutlass, we are using it to cut a tree or to survive with our cows, because you know there's a wild animal that can kill our cows. If we don't have this cutlass, we cannot save our cows. So it will not be possible. So we must use this stick or this cutlass. So any person that you see with an AK-47 inside bush, he is not a Fulani man. Please stop calling him a Fulani man. Just call him a terrorist. Simple. Any person you see with an AK-47, he is not a Fulani man. Just call him a terrorist. Please stop spoiling our name. Please stop spoiling our name. Any person you find out with an AK-47, don't call him a Fulani man. Just say he's a terrorist. Ọkụ ikirichala nke ahụ. Ana m asị na ya bụ ihe ewelanụ onye ọbụla anya na awa anaghị agba ọsọ ehihie n'efu. Ana m eche na ya bụ ihe kwesịrị iwe mmadụ niile anya, ndị Igbo niile ugbu a, ka obodo niile ndị Fulani a na-akpa ike na be ha mmata na ndị Fulani ahụ anaghịkwa na-apụta nnọọ si be ha kwado bịawa ma o nweghị onye obodo ha na ya kpara. Mgbe na-asị na oge erulakwanụ mgbe obodo niile enwere n'ala Igbo bụ ebe ndị ugwu a
na-akpa arụ a niile ha na-akpa, obodo niile, obodo ọbụla ebe ha na-akpa mkpamkpa niile ha na-akpa, ma ije n'ubi wee mebie ihe ndị mmadụ kọrọ, ma ịpụta gbuo ndị obodo ma chụpụ ndị obodo. Ana m asị na oge erulekwanụ mgbe unu ga-ajụ ndị igwe na-achị obodo unu ajụjụ, maka na o doola ma ewu ma ọkụkọ anya na imirikiti ndị ọchịchị anyị nwere na be anyị bụ ala Igbo dị nnọọ ka ha gara ebe ahụ maka akpọ onwe ha na ọ bụghị maka ndị ha na-achị. Wee na-asị na ndị igwe ahụ bụ ndị bikwa n'obodo unu, aka m ekwu ya, ndị igwe ahụ unu na ha bi bụ ndị kara unu nso ịgakwuru onye ahụ. Maka ana m eche na ụdị ngagharị iwe a anyị kiriri ndị nne n'obodo Iwolo mere, na ọ bụrụ na unu bụ ngagharị iwe ahụ wee gaa na be ndị eze niile, ndị igwe niile na-achị obodo Eziagụ, ga-agwa ha na ha anụla na ụfọdụ n'ime unu bụ ndị igwe na aka unu dị n'ihe na-eme n'obodo anyị, mana unu wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ, unu wepụ aka na ya tupu anyị amalite ịkpọ aha maọkwanụ tupu anyị amalite ịlụso unu ọgụ. Ana m eche na ya bụ ngagharị iwe ga-akakwa na-amịta mkpụrụ karịa nke a na-akpọku gọọmenti. Ọ dị mma. N'aka nke ọzọ, amara m na ọtụtụ n'ime ụmụnne anyị bụ ndị Igbo bụ ndị ọrụ ugbo na-agụsi agụ ike, mana nsogbu ha nwere n'obodo ha maọkwanụ ebe ha bi bụ ndị Fulani a na-ekwu okwu ha, ma nwekwa ụfọdụ ụmụnne anyị ndị ọzọ ndị ọrụ ugbo na-agụsi agụ ike, mana ha amaghịkwanụ ebe ha ga-esi ebido, ha amaghị ihe ha ga-akọ, ha amaghị ka esi akọ ya. Ọ wee bụrụ ihe mere m ji wee na-eweta otu ihe onyonyo nke anyị ga-enyo anya na ya ugbu a, ebe otu nwanne anyị nwoke bụ onye ama dịka Pastọ Aladeredu onye Mbaise gosiri ka o si akọ akwụkwọ nri dị iche iche nke ọ na-akọ n'ubi ya, ma kabeji o, ma otuboala bụ nke a na-akpọ tomato n'olu bekee, na ndị otu ya. Wee sị na ama m na ya bụ ihe onyonyo ga-abara ọtụtụ n'ime ụmụnne anyị bụ ndị ọrụ ugbo na-agụ agụ n'uru. Wee sị ka m weta ya bụ ihe onyonyo. Ogologo kwa dị mmanụ kwa mgbede ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo. Ka m bịakwanụ. Ndị Mbaise ibe m abịakwala m ọdọ, ọwa Aladeredu kwuwe onye ekwenusa ga-asọpụla Mbaise niile tomatoes. Unu ahụ na the first one m nụnụ, look at the second one, second batch even le anya aga m leke akpa na akpa ka m ga ebe agirike ke bụ ụlọ akpa m ga rụrụ ya amamma ga dịsịla ka akpa ka mma, amamma ga esila ka akpa ga ka Chukwu de eziokwu tomatoes ke aka akpa ka akpa ngwanụ ebe m leonye na akpa were na ka ala lewe akpa anyị ji akpa simenti rụọ ka egbuo le anya akpa simenti ọ na akpa simenti welekwele gburugburu ebe niile hụchara ya ụcha naanị ya na iji akpa simenti abagịrị ndị abagị and ndị gawe ndị 2 months na-asọ ọmịa na a month and 2 months ọmịwa n'ifuru mgbalaba anyị ebe bịa ebe lanye ebe ama iji ama inwe ya eriri ndị a ma enwe ya wụ otu ọma ifuru gbuo because of nne ndị ovu anyị agaghị iji eriri ọdọ mee ya na ike ka ọ ghara ịdọji eni ka ọsọ ọmịwa nwa ọmịwa nwoke aka akpawa ilewe anya ebe lee ihe anyị mere ke wụla akpa anyị jiri akpa simenti bido kegbuo mgbe e were ya na akpa simenti ịhụ na otu Chineke ji mee gada ebe elile weta tomatoes ọma anyị ji akpụwa ma Nigerian gọọmenti ma Imo steeti gọọmenti, anyị kpọọ ma Nigerian gọọmenti, Imo steeti gọọmenti, ndị Mbaise ebe ka anyị nji alaiki ihe mara mma ose etinyene ndị Mbaise ibi na enwekwara ebe mmere kabeji anyị jebe ebe ehi kewu ndeke nọ a month and 2 months anyị bịawa ebe ndị nọ 1 month nọ bịawa abịa hụ ihe mejeni ka ndị Mbaise ebe ka anyị jiri anya ha na-abụ wee hụ ebe enyigwo kewu ndị a month and ebe ekweni na ndị 1 month ndị anyị gbara ebe kewu 1 month ya by this time next month ọmịwana ndị 2 weeks 3 weeks ndị niile ebe na 2 weeks 3 weeks bịawa ebe na 2-3 weeks ka anyị mere ya 2-3 weeks lee ya nụ lewe ya ịhụ na anyị gwawo unu sị ọ dịghị Chineke ejighị gosi anyị lewe ya ndị 2-3 weeks lewe ya gbara akpa 2-3 weeks ka ndị nọ 2 weeks and lee ya nụ agbali eriri ya lelite ya na-eti ihe eriri ndị ga-enye aka ifufe agụ ifetienu the next eriri a ga-egbu ya wụ nga second trade ya etinye the second one na mgbe ha ọmawa n'ifuru so that ya mawa ifuru etile another one were ha ngecha ike ya
o ji amị amị na ọwụ uke ọ mịwa amịwa nna like now bịawa like now abịara ebe a now gaa hụ sị eriri ya now lebe anya ebe a ike ekwe egbe adọtuola eriri ya lee anya dị ike adọtuola ukwedekwe lebe anya ebe ihe ma ebe niile ihe ebe ike ya adọtuola eriri ọ dọtuola mgbe lebe anya n'okpuru ebe ọ dịdị ohere dị so onye dịrị ịhụ na a ga-ekeli gị elu ọ ma iji ite iwe eriri ndị eji aghọtaba ikie ya dotu olile gawa ọwụ ya wụta iji emewe ihe anyị ji amị nwarị osisi yala aga kewu ndị ka ebe a gịrị last week ndị egbu onwe week ndị egbu onwe hụrụ enwe week ndị mbisi ibe lekwe na ọda bịala ole m ọdọ mgbe leni kabeji nkọra na Chineke anya aka leni kabeji oho kabeji mewe na mbise lee ya live lewe ya live kabeji mewe na mbise onye sikwa nne gị ọdị ime Chineke emebewela dịkwa Chineke apụghị imere anyị lewe anya kabeji mewe na mbise kabeji mewe na mbise lewe na anyanwụ ebe ka anyị ebe elile wụchi ya gadị ya gawa lọrịla ha ebe ọwụ naanị ya abaghịkwara m ga dis cabbage abaghị anyị ji ebe nke m gbarala akpa nke m tikwara akpa simenti mgbagara ebe elile wụcha ndị elile mba gịra abaghị kada nga ndị mbise ebe ube m lee nini cabbage ke m gbarala akpa ke the first sample m mere eji m akpa simenti mee ya first sample lee ya agwara m onye agwasa Chineke na adị ndụ first sample ke m gbarala akpa cabbage m tiri na akpa lee otu ọ dị onwenne part of Nigeria nwere duruke lewe n'anya gị labụ lee ya how fresh ọ dịkwa ka tomatoes ndị a niile ebe a ma ndị emere na rijio ma ndị anyị gbarala akpawo o gosila ụwa niile sa Chineke anyị nọnyere anyị ọ dị ihe Chineke na-apụghị imeni ọ wefụtara ohere ọ dị ihu ọdọ just wefụta ohere ị chọrọ ịbịa na ụmụ onye amịsha ụmụ onye ofuru ọwa ala dịrị ukwu ụmụ nwa afọ Mbaise ka bịa dị na bịa jiri anya gị labụ hụ ya adịsọ ha ezutue gị bịado ị ga-ahụ gadị na-ekwu okwu ya gadị ya Chineke ji gọzie nwa Mbaise ibu unu gọzie nwa Imo steeti gọzie nwa Naijiria ibu unu lebe Chineke anyị mere ebe niile gadị ya gawa ebe niile wụchi ya lee ya ndị niile wụchi ebe a niile dewe ebe emenata ndị ntị dịla akpa amịwana ndị ntị ahụ mewana ifuru. So in the next 2 weeks na ga-ebido harvest wakwa ebe a. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ya bụ nwanne anyị nwoke bụ Pastor Deredu, ana m asị gị daalụ ọlụ. Daalụ rinne, ana m ekele gị ebe ọ pụrụ iche n'ihi ihe a ị gosiri ndị Igbo, n'ihi ihe onyonyo a ị wepụtara. Wee na-asị na nke a kwesịrị ịbụ ihe nṅomi wee nye ọtụtụ ndị ụkọchukwu ndị ọzọ ndị nọ na be anyị bụ ndị na-ahụta ọrụ ụkọchukwu makwanụ ọrụ pastọ dịka ndị nọzi eluigwe makwanụ ka ihe m ga-akpọ ya bụ ndị na-ahụta ya na dịka onye ụkọchukwu na ya ekwesịghị ịrụ ihe ọzọ ọbụla na ọsọsọ ọrụ ụka na ọsọsọ ekpere ka ya ga na-ekpe. Wee na-asị na nke a ga-abụ ihe mmụta nye ọtụtụ ndị ụkọchukwu nọ na be anyị bụ ndị chisara nnọọ aka ihe ha na-ede bụ akpa ndị ahụ na-abịa ụka n'ụlọ ụka ha. Onye pastọ kwesịrị inwe ihe ọ na-arụ. Onye pastọ kwesịrị iso na ndị na-egbo mkpa e nwere n'obodo. Onye pastọ kwesịrị ịdị productive ma sụọ ya n'olu bekee. Maka gịnị? Maka na ị gaa na ala bekee ma na US ma na UK ma obodo ndị ọzọ mepere emepe, o nweghị onye ụkọchukwu ị ga-ahụ jụọ ya kedu ihe na-arụ ka ọ sị gị nọ naanị ụkọchukwu ka ya bụ. Ndị ụkọchukwu na-enwe aka ọrụ maka na ọrụ ụka bụ part-time job, anaghị ewe ya eme aka ọrụ. Wee sị na ihe onyonyo a kwesịrị ịbụ ihe nṅomi nye ọtụtụ n'ime ụmụnne anyị bụ ndị ụkọchukwu bụ ndị na-eche na sọsọ ihe ha kwesịrị na-arụ bụ ikpe ekpere. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na-abata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok
itikere m folo ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo ndị nwe m ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya maara gị mma ezigbo mmadụ udo dịrị unu